akụkọ ụwa ekele m gị onye ọma na-ege m ntị. Ọ bụ Ofili ITV ka ị na-ekili. Ọka akụkọ bụ Maazị Ofili Ikenna. Lezie akụkọ anyị ka ọha n'uju. Emela ka anyị mara ụdị obi ụtọ International Dr. Nwokeọgwụ nwere. Obi jupụtara ya n'ọṅụ n'ihi na ọ bụ ya tụrụrụ ugo mmeri nke bụ Best Akwụna 2021. Nke a na-egosipụta na ọ bụ International Man bụ odogwu nwoke kachasị wee pịa ọkụ na 2021. Unu chagbanichakwa mana onye a ga-enye awọda bụ onye ka wee pịa ọkụ It's not by Okuono. Even no action. No. Ọtụtụ ndị mmadụ bụ ihe bịara maka nzeru a, ndị nke gụnyere onye amụma dị ike ma na-ewu ewu, executive na ndị ọzọ, ma chikere ịpịa ọkụ mere ka International Man wee tụrụ ugo mmeri. Mgbe ndị nta akụkọ anyị na-agba International Dr. Nwokeọgwụ ajụjụ ọnụ, o kwuru hoha na obi ya bụ pọrịna. Ọ gakwara n'ihu nye ndị mmadụ ndụmọdụ pụrụ iche. Mbụ, e mere ka a mara na onye ọbụla chọrọ ịtụrụ ugo mmeri Best Akwụna 2022 ga-agba mbọ mara na ọ ga-abụ onye ga-ala n'iyi maka na o nweghị ihe ọ ga-eji ego ya wee mee. Ọzọ dịka ibe ya bụ na onye ahụ agaghị anụ nwaanyị, ego ga na-ana na ọdụ akwụna. Ọzọ dịka ibe ya bụ ajọ ọrịa bụ ihe onye ahụ ga-enweta, ọrịa ndị nke gụnyere Staphylococcus, syphilis, mmịnwụ na ọrịa ndị ọzọ a na-ebute site na mmekọrịta nwoke na nwaanyị. Na-ekene onye ọbụla for ivoturu for this award Best Akwụna 2021. Advice m nwere inye youth na-achọ inweta award by next year bụ na odogo ya anya na iri ana n'iyi ego niile ọ bụla eji taa bụ na ọdụba yara anụ nwaanyị yara alụ ụlọ nwere ihe eji ego mee sọsọ mgbe ọ bụla na-achị anya akwụna ana ihe na-akpata ọya dị iche iche. Agwa ebe amụ agonoma Staphylococcus na so anyị wee jiri ohere ada ọha na eze aka na ntị dodo nderiko ka anyị bido ibi ezi ndụ ma mara na ihe ọbụla na-atọ ụtọ nwekwara ụgwọ ọrụ. Ihe na-atọ ụtọ na-egbukwa egbu. Ebe a ka anyị na-ewetara gị akụkọ ụwa nke ụbọchị taa n'isi njedebe. Ị ga-anụ m ọzọ ọ bụrụ na o jiri ọkara gata elekere 8 ụbọchị eke na-abịa. Ọka akụkọ ka bụ Maazị Ofili Ikenna. Ndewo.